nke echiri na zere. Nkụzi m taa bụ na-agakarị maka ụmụ nwanyị, mana ọkwa na ịbụ nwoke na-emekwa ihe a na-achọ ikwu, nkụzi akwa maka gị. Ụmụ nwanyị a ga-abụ ọ bụrụ na ime itie nwoke gị na ya lọv obu unu ka mmanya, o nwere ka onye eme misteki mezie travel, maọbụ nwoke onye asị wee pụọ, gị na ya ọnọrọ ebe tere aka, gị nọrọ ebe tere aka, ije chọwa ọgwụ ọbụla ị ga-agwọ ihe ị ga-eji wee kechi ka gị na ya bụrụ ofu, ka ọ ghara ịlapụ gị. Achọrọ m ka ịghọta na ife ọbụla na-eme n'ụwa a nwere reason. Onye ọbụla bịara n'ụzọ gị, ọ bụrụ na nwoke ọbụla gị na ya meeti ga-anụ gị, ọ bụrụkwa nnọọ nwaanyị ọbụla imeeti ka ị ga-anụ, maka na onye ọbụla mara ndị mmadụ ụfọdụ amara eberivlọ ihe a kpọrọ soulmate. Ndị mmadụ eberivlọ na ya, and ndị mmadụ eberivlọ na ihe a kpọrọ ya twins. Onye gị na ya bụ na-edere unu na-abụ n'ụwa. Ụfọdụ n'ụsịa dịta agbasasịa, ọ bụ maka na ọ bụlọ n'okuke na ọnụ ndị na nwunye ha esitere na mmụọ, maka na onye ahụ ị na-anụ nwere ike ọ bụ na onye Chukwu zitere ka ọ kụziere gị ihe ma ọ ka ịmụta ihe n'aka ya, mana ịmụtara ije dagwu n'ọnụ ma o jee chọọ ihe ikechie. Onye ọbụla gwọrọ ọgwụ wee kechie nwoke ma ọ ka o kechie nwaanyị maka alụmdi na nwunye. Ihe nna agwa gị na ihe a ga-ekiri ya, andị mgbe ọ ga-ekiri ya ọ ga-efo gị n'anya, and mgbe ahụ ọ ga-efo gị n'anya ọ ga-adị njọ. Ọ bụ nye mere ụfọdụ ji wee na-anwụ na di na nwunye, maka na alụmdi na nwunye ha esitere na mmụọ, ọ bụrụ ife asaa nyere n'ụwa mmụọ. Maka na achọrọ m ịgwa gị na otu a mụ na gị na-agba nọ na bife ibi ụwa, na onye ị ga-anụ edogo onye ị ga-anụ nwere ike ọ bụrụ na ọnọgwụ ụwa ma ọ bụrụ na ọ ka ya abịa ụwa abịa edesighị ede na ya ga-eji wee gwu nso na bife a mụọ gị na amadụghị ihe ị ga-abụ, na Chukwu okike edogo ihe ị ga-abụ, n'ife ọ dụziri gị nwa ịkwụwa aka gị ọtọ ka ihe ahụ wee bịa na mmezu. Mgbe ọbụla ife na-eme na ndụ gị, ji nwayọọ nwee ndidi, na onye ọsịsọ adị eru n'isi, maka na ị mara na ife abịa na ụzọ ndị gị bụ ihe o nwere ike ọ chọọ ịkụziri gị. Ana m afụ ndị nna afụ na soshal midia ọsọ na onye nwoke na outside na ọ na-ekekọ ya ka ọ ghara ịnụ nwaanyị ọzọ, ma ọ bụ ka ọ ghara ka o nwee ike wee rata bịa n'ụwa ya. Ọ bụ ha ala. O nwere ike mgbe ị mechaziri ya ọ batazi ọba gbuo gị. Mara na ife ọbụla edere ede na mmụọ, ife ọbụla ọ bụrụ ife dị n'akara aka gị, o nwere ife imekọtara ịgwọkọtara ọgwụ ka iche nji nwe ihe ahụ, ka ị na-agwọ ọgwụ ka ọ na-aka njọ. Nke mgbe ọbụla ibido gwọwa ọgwụ mewe ife dị aga, ọ bụ ọgwụ ego, ọ bụ ka ịgwọ ọgwụ mee ihe dị otu a, ife ị na-akọwa bụ ị na-agwa Chukwu na ị chọrọ ịnwụ ya, na ị chọrọ ịnwa Chukwu ọnwụnwa. Wọcha ndị niile na-agwọ ọgwụ na-eme ife ike dị mmadụ fada aras, obere oge nke ha aga. Ị bụrụ nwoke bụrụ nwaanyị na-eme ife nkechi ka iwe kedo gị na onye ma ụlọ pọshọ ma nke a ka onye wee fụ gị n'anya, ọkwa onwe gị ka ị na-eme onwe gị na-edilekwa onye ahụ gị na-eme iti, maka na o nwere ife onye ahụ bịara ịkụziri gị. Esi mba, mana o nwere ihe ị chọrọ ịmụ n'aka onye ahụ, esi mba,
na ịchọrọ ya otu Chukwu okechi wee chọọ ka o were kụziere gị, na ịchọsi ka gị na onye a akọrọzie. Ife ọbụla unu na-eme, ma na ife ọbụla na-eme n'ụwa nwere reason. Anaghị na-afụtọsị aka ife ga-ataba gị ahụhụ. Mgbe echi niile nwụzie ka o si wee daa, nwoke ahụ abụrụzi ajọ mmadụ, ma nwaanyị ahụ abụrụzi ajọ mmadụ. Isi na a na-emegbu gị, na a na-eme gị nke a. Mana ị ga-agwa ndị mmadụ ihe ime na nzuzo bifo gị na onye ahụ eme itie, ma ọ bifo gị na ya amata. Ife ọbụla unu na-eme fie n'aka unu na-agwa n'anya. Unu ghara ịbịa na-eme ife a na-esiri ndị unu ga-eme iti n'ụzọ ike maka ife unu metere onwe unu, ebe unu na-achọ ife arara achụ unu. Na-atụsa n'ozi a ka unu wee nyekwa ndị ọzọ aka, na-agwakwana ndị ọzọ ka ha na-esonyekwara m, na ha ga-amụta ife n'aka m nke ga-enyere unu aka maka ọdịnihu. Daalụ.